know where it is coming from. Hey, like no atola. Bia ngobanku biko elekwana ebe nọ na anya imano anwo ele bi nọ ndị achọla ka akwọ ha ụgwọ. Ngobanku Onye Iwe akpaga m gị with my number since na echi ibu my call. Okay, charge ka phone gị. Biko ndị a sị na ha achọla imechi na ịkpọ ha ụgwọ ya ọtara. Na m nye ha emechaghị inye m. Na ngaba nkwadịkwanye ka m chọga ịṅụ mmanya m gara eduga gị m ji ụkwụ m bịa ya aṅụ ka m ga-aṅụcha ma jiwa ya akwụ ụgwọ lawa ịmama mmiri ka m chọrọ ịṅụ. Ọ gara mere m ji bịawa n'ọhịa na elekwa ka m kwụsị ụkwụ emechaghị inye m. Ọ gụghachi echi lọta ngaba nkwụ. Mgbe n'ịnọ ọfa ha fe laghachila n'obodo isi. Nna biko nna chọọ wee bịa ka ịgbapụta m ya bikọs ndị ahụ ike mere mmadụ ahụ wute iwe biko nna ya wote esi eme n'obodo a makwa m obodo isi ịdịchọ dị gara ala bekee n'eziokwu. Nye otu ntị emeta wee na kịchọ gị ji m ṅụrụ mmanya ya m kwara ya naanị bottle of Sprite ọkwa agụ aṅụrụ the rest. No wonder enwe onye gwara me hụrụ gị na-eti n'ịlọtala from ala bekee ya sị m mụrụkwa anya aghọtara m ihe okwu gị bikọs dịrị adị azụ m n'ọgụ a mere ya imekwara ya dị tin. N'ikpọrọ ndị mmadụ ga-asa nwa ya gị nyewe ha mmanya gị nwa aṅụkanyụ ha gị jiwe ya repụzie gị gaa nye mamịrị ịwụọla fens. Nne ji amụkwala ahụ. Ngụba nkwụ bịa ka inye ndị ego ha akwụ na ahụlo nna ya na iji gị ego ihe kere emewu declare pure water onye ọbụla nna tebụl nga ya aṅụwa mmiri ịghọta nwekwa ihe nọ na ya pure water one bag 30 pieces ịghọta anyị rigonu 4 onye ọbụla ga-eketacha something at least onye ọbụla eketa 8 ma 9 onye ṅụcha ya anyị ele ihe ga-eme ịghọtara ometu ga-esikpụrụ mmadụ dosa na tebụl ebe a na-aṅụ mmanya ịghọtara so onye ọbụla aṅụwa mewere naanị Sprite ṅụọ gịwa aṅụọ the rest si na nkwụ ụgwọ ngwa ka akwụkwọ ka m ṅụrụ dịka ka m ṅụrụ ya Sprite ọwa ego ole chirekwala lekekwala ihe ṅụrụ ka ṅụọ ihe niile. Nna mgbe akwasị gị na gị bịa ihe abịa ka ịkpọpụta mmadụ ihe a na gịnị mere n'ịnọ na area nwa ka mkpọzi ndị area boys ya ihe chọrọkwa ị ga-ahụ ya mụ aka ịṅụtara ihe a ndị a n'isi ebe na-aṅụ mmanya dị otu atọ ebe dị m ka m ji amụ gị mụrụ ebọta mpịawa abata m mụrụ gị na mapụ gị bren mgbukwa onwe gị na mmanya gị che ka onye ga-eji aṅụ mmanya onye ga-eji ara arụ ya hụrụ mụwa Onye Iwe ka m mara ihe m ga-eme ndị ya ghọtara ka m gwa ha ka m ṅụrụ ya ọta ihe were je ete chọpụta na ọmụ aṅụrụ naanị Sprite achọwazi gị nwa dịzi wanted.